si na-ejidere onye eze Jizọs n'ihu ọrụ ebe ọ na-esiri mmadụ oke ite, na-eji ndị agụ na-eche mba na udo ya achị wee kwere onye eze Jizọs ọnya, onye eze Jizọs wee daba n'ọnya ekwere ya. Bịakwanụ ka unu nụrụ ife ndị BBC Igbo depụtara aka na-abụ ji wee ghọ Father All the Men's otu aka na-asa ochu worldwide. Anyị ga na-esiri men's men na na-esiri anyị who you follow matters, who you matters follow. O wee bụrụ na on Sunday bụ 16th of February 2025 ka ndị agụ na-eche mba na udo ya achị je kpọchizi unu ụka onye eze Jizọs official na mmadụ agha abazi na ya otu na-emecha nyocha na nzacha. Ndị BBC Igbo wee na-akọwa na ife niile onye eze Jizọs pụtara wee na-akọla anyị n'ihu akwụkwọ sinsi o jechara ebe o jere wee bata, amam na ọtọ usoro udo ka ọ na-agba ka egwu usoro udo na-atụ ya. Ọ pụta n'ihu akwụkwọ na-asị na o ha esizi oke ite, na ọ ha achụzi àjà, na Chineke gwara ya anya chegharịa na ife niile ahụ ọ na-eme na 2022 na ọ ha emezi ya, na ndị ọrụ usoro udo chọọ na fazite mmadụ na-abụ ka a bịa mee ya testin. Ọkwa na testin ahụ ka anọ onye eze Jizọs abagokwa n'ime ụlọ mkpọrọ na gụbịa na nke ya ka ị bịa wuo ọdọ mmiri Besaida Ukpor na ọdọ mmiri Besaida Ukpor na-agwọzi ọya na ife ọbụla ị chọrọ na ọya emerụ, na ọ bụrụ na ị gwọrọ oke ite na gụbịa na ọdọ mmiri Besaida ka ị nwere onwe na oke ite ahụ ewuzi na oke ite ahụ arụ ọrụ na mmadụ ka eji esi ya, na Chineke si esizina ya. Ọkwa na-asị asị ka onye eze Jizọs na-asị ife niile ahụ ọ na-akọkwa n'ihu akwụkwọ ọbụ kamofraji. Ọkwa ọsọ osoro udo ka o ji wee na-akọ ife niile ahụ unu fụrụ ọ na-akọ. O wee bụrụ na ndị agụ na-eche mba na ndị udo ya achị zipụtara mmadụ na-abụ ka fa jee na nke onye eze Jizọs. Fa bịakwa ofu mgbe onye abịara iche, onye abịara iche, mana ọ dị sende ka fa bịara. Onye nke a bịara ka esi eri oke ite, onye nke a bịara ka a chụgharịa àjà. Afe yihọkwa yunifọm ọlụfa wee bịa nyabụ ije kpatalụ na onye eze Jizọs amaghị nọ ndị udo ya achị bụ ife bịara nyabụ ife. Onye eze Jizọs wee chaji afọ ego one o ya eji wee tirife oke ite na ego one o ya eji wee chụrụfa àjà. Na ifefa bịara bụ ka fa malụ na ife onye eze Jizọs na-ekwu na ọha emezi na ọ na-eme ya eziokwu ka ọ na ọha eme ya eziokwu ka ọ bụ na o chegharịgo n'eziokwu n'ime mmụọ na eziokwu dịka o si wee pụta n'ihu akwụkwọ wee na-asị na o chegharịgo. Ọkwa ebe a ka anọ onye eze Jizọs wee chaji afọ ego one o ya eji wee gwọrụfe oke ite na ife ọ na-asị na o chegharị ọkwa n'ime mmụọ eziokwu wee chajikwafe ego one o ya eji wee chụrụfe àjà. Na mgbe a ka fa chọpụtalụ na o nwekwe nchegharị onye eze Jizọs chegharị na ife niile ọ na-apụta ekwu n'ihu akwụkwọ bụ ọsọ osoro udo bụ ife ọ na-agba. N'ọkwa ya ka ekwuchara ego ọ na-aya eji wee gwọ oke ite. Fa wee kazienụ mbọsị ahụ abịa gwuo oke ite unu ma na-aya egota n'ife ọrụ na ịbịa mbọsị ahụ na aya gwọrọ ụnya. Ndị a wee jezie gwa ndị otu fa na ife onye eze na-ekwu na ọha emezikwa na ọ ka na-eme ya. O wee ruzie mbọsị ahụ agwụ oke ite, fa wee bịakwa okwu oke ite ka onye eze sikwiri n'ọkụ. Ọ gbahọ na ndị agụ na-eche mba nọ n'ilo na-eche ya ka ọ mụnye ọkụ o ya eji wee tie oke ite ka o wee na-ele. Ntu akwa ka aka na-abụti wee ghọọ onye eze Jizọs otu aka nke bụ na o jezi ka ọ gbapụ ọsọ wee pịa ji agba ọkpa ya ahụ unu fụrụ ọ na-alụ. Ee onye nwa mma aka na-asụ ochu worldwide. Anyị ga na-esiri men's men na na-etiri anyị mana bifo ife a mee na onwe vidio na-efegharị n'ihu akwụkwọ ebe onye eze Jizọs sị na o siri mmadụ na-abụ oke ite na nke a bụ nke nwoke, nke a nke nwaanyị, na nke nwoke amụtago 100 million na nke nwaanyị amụtago 35 million. Ndị mmadụ na-ebugharị ya onye eze Jizọs na-aga agọ si na ọhịa na vidio ochie amadị na vidio ahụ ka bụ vidio ọfụ. Dịka ndị agụ na-eche mba mere ka ndị mmadụ mata ebe a na fa ha akpụkpọ ndị aka fa adịghị ọcha na onye ọbụla fakpuje nwere ifefa ji wee kpụrụ ya. Ụfọdụ ndị mmadụ fakpuje bụ ọnya ka fa kwelu ndị ahụ wee mawakwanụ na nya bụ ọnya. Ọkwọ ka unu wee na-anụ maka ndị ka na-agwọ na ndị na-eti marụkwanụ na ndị agụ na-eche mba na udo ya achị na-agagharịkwaba unu n'otu n'otu ka a mara na ife ahụ unu si na unu ahụ emezi na unu aka na-eme ya na isikwa niile eme agịga agha aka n'ukwu chim bifo inweta onwe n'ime ụlọ nga. Dịka ndị BBC na-akọwa na emechaa nyocha na nzacha ọ bụrụ na aka onye ahụ dị ọcha dịka esi kpụrụ onye eze Jizọs kpụrụ akwa ọkụkọ kpụrụ eke hit ịma na ya hapụ onye ahụ, mana ọ bụrụ na aka ya adịghị ọcha na ya akwụ 20 million bịakwa na ya ịlụa nga 6 years na onwe ekwe biko dị na ya. Ọ bụrụ na ịchọ ịgbapụta onwe na ejide ka ị ghara ịkwụ ụgwọ na goma na ihe eme isizi n'ime ụlọ nga na isi nwehakwa n'ime ụlọ nga ma isie nọrọ na be na onwekwa ife gị na gọọmenti ji so onye ma na oji ọgwụ ya ma isie n'ime ụlọ nga ka ifu. Ekenekwa m unu n'ọkwọ nke nnụ nsị ka m wetara unu. Thanks for watching.